How many times you go shi no Mudioka? How many times you go shi no Gidi? Ugboro 4. How many times you go shi na Ukuru? How many times you go shi na Aba? Ugboro na Aba. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka kparala otu nwa ikorobịa bụ onye ji ọnụ ya wee kwuo na ọ bụ ori ka ọ ga-ezugide na ndụ ya wee ruo mgbe ọ ga-ahapụ ụwa. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa akparala otu nwa ikorobịa bụ onye ṅụrịla iyi wee sị na onweghị ọrụ ọbụla ọ ga-arụnwu na ndụ ya na-abụghị sọsọ izu ori. Nke a mere n'obodo Ifitedunu nke dị n'ime okporo ọchịchị Dunukọfịa nke steeti Anambra, dịka a hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa bụ ndị jidere ya bụ nwa ikorobịa na-agba ya ajụjụ ọnụ. Ya bụ nwa ikorobịa bụ onye dị afọ 23 bụ 23 years kwuru sị na ori abaala ya ime nke ukwuu n'ihi na ya bidoro zuo ori mgbe ya dị afọ 14 bụ 14 years. Dị ka o siri kwuo, a sị na ya agaala ori na ya bụ obodo Ifitedunu ihe ruru ugbo 20 ma gakwa n'iru wee kwuo na ya agbagbuola mmadụ 2 kamgbe ya bidoro wee zuo ori. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Kedu afa gị? Chitanna. Onye ebe? Onye Ukpo. Kedu ndị ji gị? Special squad. Kedu ihe na-arụ? Kedu ịbịa men Ifitedunu on Friday 2023 August 11? How many times can you go to Ifitedunu? 12 times. 12 times. Can you go to Ifitedunu? Huh? Akwai na jiche egbe bịa ha ncha. Nke ịbịa dis ma akwai iji egbe. Kedu ebe dị egbe dị? Ihe akwai edum ga ebe ahụ dapụ ka anyị weta ya. Akwai edum ga ebe dị egbe dapụ ka anyị weta ya. Ọ ịgwa m ebe ido were ihe? Wala ebe ntụpụ onye nche ma a na-achụ m ọzọ. Ka ọ dapụ. Ebe ahụ adịghị echukwu ọzọ. From ebe anyị nọ ebe ahụ. Okamed. Stainless. Okay. How many years did you use Woshi? 14 years. 14. How many years did you get that? 23 years. 23 years. Mmadụ one ka ị gbagbugo? Sisi zuwere oshi. Mmadụ one ka ị gbagbugo? Mmadụ na-abụ. Kedu ebe ị gwọtara ọgwụ iji ezu oshi a? Na mmiri. Kedu ebe onye gwọrọ gị anọ? Kedu ebe onye gwọrọ gị dị ọgwụ nọ? Na mmiri. Ri nke ịgba n'aka, wepụta aka gị. Ri nke ịgba n'aka, ọgwụ ihe a. Akwa ọgwụ iji ezu oshi. Kedu ihe ọgwụ a na-arụ? Ọgwụ a na-alụ na ejidela m ejide. Ndị jiri egbe bụ ochi, anyị hafụ dị egbe. Na ejidela m ejide. Anyị ejide gị ejide. Ka ọgwụ nke ịgba n'aka na-arụ. Wepụta ya ọfụma ka mfe ya, nkere nke a. Kedu ebe ị gwọrọ ya? Na mmiri. Kedu ndị gị na ha na-ezu oshi si gị jee gbagbuo mma na gala? Ke ndị we ya? Mụ na mmadụ adịghị ezikọ oshi. Bete onwe ndị si gị jee gbagbuo mmadụ? Ndị grupu na-ezu oshi. Ndị agwọrọ ọgwụ. Ibe ọgwọrọ bịa mezulọ. Ka wee zikọ ọmụ ka nje gbagbuo dibịa. Mgbe edepụta dibịa. Ọwụ na dibịa na ndepụta dibịa. Ọwụ na onwe ife dibịa mere ndị a. Ịbịa ka ịbịa gbagbuo dibịa nọ. N'aka dibịa dị ọcha. Adị m eri okwu ife onye nkali, ana m ekekwa, ana m apụtakwa dịcha ma kesasịkwa ndị mmadụ. Ngwa na-egere m ntị ka ịbịa gbagbuo dibịa rutezi ọwụ na aka dibịa dị ọcha. Dibịa nyezie gị ọgwụ. Awụ na aka dibịa dị ọcha, lapụ dibịa n'anya lewa. Akpata eji ije taata ji wee dị m otu. Okay, otu anyị si degịta akwa ọ dị ka ọgwụ. Akwa ọ dị ka ọgwụ. Ọ dị ka majik. Otu anyị si special squad ji wee jide gị akwa ya. Kedu ebe ndị zigasị gị oshi? Ha metas gị jego oshi n'ụmụ dị ọka? Ha metas gị jego oshi n'ogidi? Ugboro 4. Ha metas gị jego oshi na Ukwuru? Ha metas gị jego oshi na Aba?
ugboro na-abụ ka ije go oshi kedu ebe isi weta egbe anyị ji eje dị oshi mmadụ ife ya bịa n'ezi kedu onye na-egie n'ezi ka ntụ ụta dị egbe ịtụ ụta dị egbe n'ezi egbe na-adị n'ezi so ndị dị na-aga n'ezi na-atụ ụta egbe kedu ebe isi weta egbe ije eje oshi a onye m dị egbe anwụgo kedu onye ebe onye mkpọ kedu afọ ya igwe anointing na-egide egbe kedu ebe dị egbe dị kịta mgbe anyị na-achụ gị ọsọ ka egbe dapụ anyị aga data eria ka anyị tụ ụta dị egbe oshi bịa last n'iftedun mmadụ onye ka unu gbara egbe oshi bịa last n'iftedun mmadụ onye ka ị gbara egbe bete unu gbaghara singon ịgbaghọ mmadụ egbe iyi na-eme ọ dị mma ị na-ejikwa egbe ji oshi n'ugbo mmadụ onye ka ịgbagbugo n'ugbo mmadụ na-abịa igburu egbu ka obodo igbu ha mmadụ na-abịa igbu egbu na Abuja ka igbu ha so kedu ị nwere ike ịgwa ndị otu gị na-ezu oshi kedu onye ọzọ nwee nji nwoke jikwa egbe oji oshi na raụnd ị nwere ike ịgwa anyị eji enyi nwoke eji onye ebe onye ọkụzi ka afa mmiri bụ nọ Ibe Naija mmiri Ọnịcha ka ije na ya gwa na ịchọ ka ị na-ezu ori kedu ka ị ga-esi wepụtazi gị wee zuo ori so ori ka ịla ka izu ori ka ịla ka izu onwezi ọzọ ịchọ ịrụ ori abago gị n'ọbara ori ka ịchọ ide ezu so n'ezigbo onye ori ka ịwụ akwụ na-eja blọk highway eji ofu enyi gị nwoke eji gụọ na blọk highway ịblọk highway na-agbagbu mmadụ onye mere ngalagala ana m agbagbu ya kee ụmụnne mmadụ maka na ị na-ezu oshi ọkụ ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị otu isohụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso ebụrụ ya esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa na iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụ ma igbo ndị nwa m igbo mụrụ nze mụ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu.